Ndị Biafra kwen, yeah. Biafra kwen, yeah. IPOB kwezuo no, yeah. Una mwenye na cholochi. Onye totakwala alo, sit at home anonwa. Wetalo the idea of sit at home on Monday. Ekenepa mwenye totalala. Obanyelo. Ndị Nigeria na-ebe anya mmiri juru ha anya. Igbo politicians na ndị igwe ha nọ na hot seat. If you ndị Fulani na-akpali ha, I'm talking to you now. Ha nọ in a very hot seat. Nene na the real war na-abịa. Ụwa ha bụrụkwa nke egbe. Ha ga-ebido brainwash ba ndị mmadụ na. Ha ga-ebupụta ego now. Kebe ego ka we stop ihe ha na-eme. The thing banyelo, ọ banyelo ha n'ume. Ụmụnne m ka jisie n'ike. Ka anyị mekwanụ the same thing na ndị India ji wee chụọ ndị Britain na be ha. O sit at home ka ha ji wee chụọ ndị Britain. Ụmụnne m onye ada na mba. O nwere PG nke PG Ogidi. O si na say no to violence. Say no to sit at home. No dey destroy ihe economy. Which economy? Do I hear you say economy? O nwere economy nwere. PG Ogidi nwere economy. Ndị si na ha gụrụ akwụkwọ ụbụrụ ha na-ada alụ ọrụ. O nwere economy nwere. I nwere port. I nwere seaport. From Lagos to Anigbo. Ụzọ ntibo. Isi na economy. Eko gịnị? Oke bụ park ya one side na-ekwu economy. Ifri ha na-eme unu. Usukwana. During the time of Ojukwu etu a, sabo everywhere. Onye na-agbakọrọ agbakọ tupu ime ihe jee jụọ mmadụ ka onye ọzọ tinyelụ ga-alụ. Tupu ịpụta na public na-ekwu okwu. Ịbịazi na ịgwa anyị na tinye ịchọrọ ka destroy economy ndị Igbo. Which economy nwere economy? Fourth class citizen able ka ị na-ekwu okwu economy. Onwe ha ji ga-eme. Ana m anya since ndị Fulani na-amasa ka ndị mmadụ na-erepụ ụmụ nwaanyị. PG Ogidi ka ịkpọpụta ndị youth gị ka ibie shirt. Fulani must stop massacring people. Yile na akpaghalị everywhere. Can you do it? Di fele membi. Ihe menwe. PG Ogidi asị gị je bie shirt. Ka ide ya Fulani must stop massacring people. O ide ya police kwụsị ịnakọ ndị be anyị ego n'ụzọ. Ka iji na akpaghalị. Ka ị protest against police. Look at you. PG Ogidi. Mana ka ngwa gị the reason why iji wee mee ha ime. Anyị ma ihe iji wee mee nya. Igwe bụ unu nọ na hot seat. Onye nwe Pearl Pharmacy na Kano. Pearl Pharmacy Company. O Igwe Alex Onyido onye nwe nwunye. Ndị Fulani achedo gị ọkụ na Kano. I threaten gị na aga demolish that company ahụ. Onye ka o ji wee kpọpụta PG ya si aje eme that thing on there. Ndị Igbo unu dị very funny. O nwere ndị Igbo dị very funny. Some of ndị Igbo be anyị na-eme omume ka nza. Una mmanụ na-akpọ nza. Nza na-achọ ka o jee lụọ ụlọ ya n'ebe zoro ezo. Ọ pụọ na pole eletrik dị na main road. Ụzọ waya. Ọ bụrụ ndị Ogidi na-akpọ ya ụzọ waya. Jee lụọ ụlọ. Etu a ka onye ọbụla gafere na-ekiri ụlọ ọlụrụ. Ihe a ka eji wee were osisi gasasịa ụlọ ọlụrụ bụ ụlọ nza lụrụ. Onye ihe some of ndị Igbo na-eme. Igwe Alex Onyido company ya nọ na Kano. Pearl Pharmacy. Onye nwe nwunye. Ndị Fulani kadolie. Na-akụ ya na-achọ ka agba pharmacy ọkụ na Kano. Ha promise na ya destroy that company. Ya ka o ji wee buru ụzọ mapụta bịa mee that thing. Na-enyekwa anya nwekwa ndị ọzọ ya emekwa nke ha. Mana emechaa ihe na-emekwa ụlọ chinchin. Anyị nwe mmeri. Anyị ga-eyuzu sistem a ndị India ji wee chụọ Britain na be ha. Sit at home. Onye ọbụla nọ n'ụlọ. Ndị Britain nọgide sọsọ ha na-eje na ọfisi. Sọsọ ha na-anya moto. Onwezi onye na-elu ha nso. Ha nọgide bulu akpa ha. Gbafuo. Rapụ India. Etu ka anyị ga-esi wee nwere onwe ha. Nye ka mmadụ na-apụta ka ọlụ esim economy. Igwe kedu ihe na-akpọ that PG Ogidi. Ana na-eme gị expect. Ka ibikwuo shirt, afọ shirt unu yi. Ka ide shirt, say no to violence. Say no to Fulani massacring. Say no to police ịnakọsị ndị mmadụ ego. Say no to ndị amị ikidnap mmadụ. Say no. Bie t-shirt like that ka ichinyekwa YouTube ka unu kpaghalịa protest ya. Ifere ka uche unu ụra. Oyi ha ka Ojukwu pụtalụ ka azọpụta unu. Unu chiri wudie na-akụ ya left and right. Feel unu ma ihe at the end of the day na ebe unu nọ.
fourth class citizen na Nigeria here mo no lutologi PG Ogidi fourth class citizen o nwere ihe ebo to ndị Nigeria open education gị ni inwele ọrụ na Nigeria enwele ọrụ inwele emena gị PG na ka ị nọ ebe a wee gwọrọ ụlọ tupu i wee pụọ mana o nwere ihe nsị ka m gwuru ụmụnne m onye atụpụkwara alụ ndị ọrụ kịta ndị igwe ndị politician ha nọ na hot seat ndị Fulani na-ewesa ha iwe even from Britain a na-akpọ kọlụ gịnị ka unu na-alụ ndị IPOB ji wee hijack ya the gọọmenti ha nọ na hot seat na-ene anya ka ihe ga-emenụ from tomorrow wee gaba fire ka ha nọ na ya mana Chineke nna m n'igwe ya gbaa ya ume ihe a bụ ihe anyị ga-sacrifice maka ọdịmma ụmụ anyị rapụ na ihe gbasara ego ụmụnne m ọ bụ na anyị ga-arapụ wee malụ na ego anyị na-ene anya bụ akwụkwọ nkịtị ka ọ bụ ọdịnarị akwụkwọ ka ọ bụ malụ na o nwere ihe dị ka fuchọ ọdịmma ụmụ gị n'iru onye nwa bụ the best rapụ na akwụkwọ ego iwere ego ihe irie ịga toilet ọ pụọ ha yes were lụọ mansion imagine na kedu ihe a na-akpọ ya igwe Ogidi igwe Alex Onyido ime company ọ lụrụ na Kano ime ego na wọtụrụ ọ bụrụ sọsọ ya atọ eze n'ukpo nke ọ lụrụ dị onye maka eji wee jide ha n'ọlụ for one Nigeria onye kwuo threaten na aya demolish that company ụjọ abaa ha n'arụ onye ha melụ mana ya chọrọ ịma ọ bụ na ị mara ala ụlọ na Kano jee lụkwuo ụlọ na Kano jee lụọ ọrụ ha kọwa dị ya ịchọọ ịlụ 500 story building na Kano jee lụọ ịchọọ ije lụ na Abuja jee lụọ na Abuja ihe ụlọ ụlọ n'obodo ahụ enwere ike ịstọpụ Biafra ịbịa nke ụlọ ụlọ na Lagos enwere ike ịstọpụ Biafra ịbịa ịchọọ ịlụ ọ bụ na ị mara alụ jee mụtakwa jee lụọ anyị eji maka unu mkpụrụ mmadụ ọ na unu nwere factory na Kano na Kaduna ndị mmadụ na-eleji na-aṅụ agụwe na-egbu ndị mmadụ bịanụ n'obodo oyibo PG a na-akọ ihe ọ na-akọ PG Ogidi bịa n'obodo oyibo ka ịfụrụ ụmụnne gị ebe ha nọ ndị Ogidi ha ka nkụ gụchala ezigbo akwụkwọ nwaanyị na ha enwetara ọrụ onye ọbụla scatter everywhere ị bịa bie shet say no to violence say no to sit at home na onye destroy the economy you nwere economy PG Ogidi do you have any economy from Ukpo Junction to Ogidi ụzọ anọ there do you have road na-ekwu okwu economy ndị mmadụ ya eburu ụkpa n'isi na-ele pure water n'ime pọtọpọtọ ihe ekwu economy ịda afụ ndị na-azọ n'ime pọtọpọtọ ebe na-ele pure water nke dị gị mgba wee enyego gị ego n'itinye ego n'akpa nwoke park ya one side ibulu Ogidi youth ọ bụrụ sọ ndị Ogidi ndị ọzọ na-abịakwa ma ndị nke Imo steeti o tekwu obere aka na ị ga-afụkwa ọnọdụ tam araizekwa ndị PG araizekwa ị ga-afụkwa ha again agba gị sị ha mba ọfọ dị mma gị for your own good Nnamdi Kanu chụrụ polisi n'ụzọ ị ka na-afụ polisi n'ụzọ na-anakọsị ndị mmadụ ego na-ana drivers ego na-etipịala ya ekọnọmị PG Ogidi wee bịa na-agwa anyị maka ibild ekọnọmị ịmala ego na polisi na-adapụ gị n'ụzọ ego blessed day PG Ogidi ịmala ego one ndị polisi na ya na ndị be anyị drivers n'ụzọ every blessed day the whole of Igbo land ịmala ego ọnọ ịgwụgwụ ya ọnụ olulu 1 billion naira ma ndị a na-anapụ 1 million na moto ha si na particulars adịrị oke with intimidation ma ndị SARS na-analụ ATM kaadị ha jee puru ego niile nọ na akaụntụ ha nwoke mgbala ọgọ gị nwụọ iluo na be gị dinela ala na PG Ogidi chee echiche ọfụma ka i wee mara ihe ị na-ekwu mara ihe ị na-eme ị na-ekwu okwu ekọnọmị ịmara na unu nwa na-azụ ndị polisi onye polisi ọ bụla epostu to ana Igbo o nwere aṅụrị onye postu na Kano ifu ya na nwunye ya bebe they post my husband go Kano no money there onye postu na ana Igbo ide east etu aka kpara isi si abịa nwunye every blessed day ndị mara na-ata afụ PG park ya one side onye ọbụla na-protest against the sit at home iwe enemy of ndị Igbo ọ bụla ịmara ka ịmalụ kwuche economy ka ị na-ekwu nwere economy na onye na-enwere port nwere seaport na-ekwu okwu economy ịma ihe eji abuild economy ndị mmadụ na-eme everything with their sweat na-ekwu okwu economy because na ewetabele with the list of ndị Igbo na-aṅụ every blessed day because of hardship because of bad road because of leadership enough of anyị anwụchana anyị anwụsigo this time around anyị fix everything anyị fix here afụfa maka ịta anya n'ofu nta enough is enough
onye nyere ego bịa na-akọ rubbish na Facebook your own. In a build economy. Then on the build economy. Check the whole company na Nigeria. Ka mmadụ ndị Igbo na-alụ ọlụ dị ndị economy. Isi na egwula akwụkwọ n'odi gba strike 80 years si dị amapụta si na were certificate si na ya bụ graduate that ka economy. Ịgba ya bụ economy. Ite pọtọpọtọ road anyị nwecha ka ị na-ekwu okwu economy. Mara ya n'ụlọ n'ihe. Mana ya bụ na enwu na everywhere ka people na-amụ na amụ. Na-ekwu economy. N'edu PG na-ekwu economy. Sit at home Monday ọzọ na-abịanụ onye ọbụla kwadobe onwe ihe anụnwa bụ ihe ị ga-eji wee zọpụta your family. Zọpụta your future generation. Ka anyị taa na afụfụ a n'ofu nta. Enough is enough. Anyị na-apịa ha na ọ na-abanye imekwu onye ugboro na-abụ na nke ịtọ anya mmiri ju ha anya.